ndị be anyị bịakwanụ ka unu kirie ndị ụka gịnị ka a ya akpọnụ nke anụnwa bikonu orugozie nke na mmadụ ya abịa ụka anya ya korota n'ihu anya ya unyu n'ihu onwezikwa na ife mmadụ anyị afụfọzikwanụ na nke ikpeazụ a bikonu bịakwanụ n'ọkpọ n'ime unu ụka ka nke anụnwa na-eme na ndị a nyachara ife unu furu ihufa dịka obele ekwensu dịka amoosu na-efe n'abalị dịka ajọ mmụọ dịka ndị nọ n'otu nzuzo n'ọkpọ n'ime unu ụka ka nke a na-eme na nke abụlọkwo nke na fanụ be eze nwaanyị nke abụlọkwo nke na fanọ na be dibịa nke abụghọkwo nke na-ejere ịlụlụfe ọrụ mmụọ na mmiri na nke a bụ n'ime chọọchị ka efe unu fụrụ ebe a na-eme mma gbanyere unu ya bụ ife onyonyo ka unu ga-ele ụdịka egwu Chineke a na-agụ ebe anụnwa unu ya abịa ka unu nụrụzikwa n'ife batalụ amana ọmụmị ji ofa ka ọdadị ji ofa ji wee nyafe unyi n'ihu ka okorota ka ọ nyarụfa n'ihu ife nwa agbọkwọ na obere ife na nke ikpeazụ a bikonu unu n'anya unu ya afụ ma ụmụ nwaanyị dị ime unu ya afụ ma ndeku nwa unu ya afụ ụmụ okolo unu ya afụ ụmụ agbọghọ unu ya afụkwu ma ndị nne nwaanyị ụfọdụ nọzi na kọmentị wee na-asị n'ọkazili fa mma na fa jerube dibịa ma na oke ite ka fa jere isi ma na fa jekwanụ ka alụ alụfa ọrụ mmụọ maọbụ na fa jerube eze nwaanyị ma na fa jere ịchụ aja na mmiri ma ọ na-ejere ịsafe ochu ma ọ na-ejere ịwụfe ochu danna apụtalụ n'ime ụlọ ụka wee na-afụ dịka ife a na-afụ kịta anụnwa na ọ bụrụ na ndị ụka bụkwaziri n'oholive oil ka fa telu ndị a n'ihu maọbụ mmiri nsọ maọbụ mmanụ nsọ maọbụ godu mmanụ igbo ka fa telu fa wee na-eme ife afa na-eme nke a ga-adị isi ka okwu na nke anụnwa bụ unyi ka e buru wee nye afa n'ihu unyi ife amaghị ebe esi wee weta na-ewetara ya na be dibịa na-ewetara ya n'otu nzuzo na unyi anụnwa na fa amaghị ife nọ nke a ya abịa nyacha afa abalị fefe nye na-efebatazi efebata ka ọ na bụ na unyi ya anyalụfa bụzi kọmagen onwe ife mmadụ na-agwazifa maka chọọchị na fa abịazi n'ụka anụnwa na ife anyalụfa n'ihu anyị ekwezi ka fa n'ife ndị mmadụ na-ekwu maọbụ onwe ife a na-agwafa maka mọmi ji ofa maọbụ dadi ji ofa na fa anyị ekwetakwo na onwere ike ihe esi gwagidezie fa tupuzie ego nwa na-agwafa ọgụ na ihe ama na ndị chọọchị etinye gova n'otu nzuzo nya gbaa afa ndụ ma onye afọ ife n'ihu nke bụ na ihe apụzikwa apụ na ya bụ ụlọ ụka na a na-asị ụkwụrụ ịkwụrụ asị ụgbaba ịgbawa asị ụta atụrụ sogbuara ego isofe asị ụta ife ịta nke ọbụla a gwara ugwu ma ị na-eme na ihe ama na ife emerụfada ife anụnwa ebe ụfọdụ nọ wee na-asị na enwere ike ọ bụrụ na ife emerụfaba akara akafa ka a na-jefa like ndị anụnwa dị ime fa wee kweta wee so wee na-anyafe ife a na fa amahụ na anarụgofe akara aka nwa fa ya mụọ fụ ma ndeku nwa n'aka ma ndị a n'ebe a na fa amahụ na anarụgofe akara akafa echi niile kịta fa na-adagheri bụrụ akari oghere bụrụ efuru efu ọ bụrụ ifefa jetara n'ụlọ ụka bụrụ ifefa jetara n'ọkpafa echi kịta afa pụtafa sị nọ nne difa na-emefa nna difa na-emefa nwunye di mmafa ndị nebọfa na fa ya ama na ifefa ji ọkpafa wee jeta abụ ife na-ayafa na ụfọdụ ndị ụka na ụfọdụ ndị a na-alụ ọrụ mmụọ ma ọrụ omenala na fa na-analụkwa ụfọdụ ndị mmadụ akara akafa iburuzi efuru efu na-agagharị ife fụkwa na kọmentị ka m na-akọrọ ụnụ ewee na-akọwa na ife kpatara eji wee nya ndị a ife anụnwa n'ihu n'ụlọ ụka bụ na amaghị na ọmụmị ji onye alụfa ka ọdadị ji amaghị m onye na-akalụfa ụka nke anụnwa na ya bụ onye gwalụfa na-akụlụfa ọgwụ ya na-emerụ ndị chọọchị memba ya anụnwa ọgwụ na ndị mmadụ ji ọgwụ wee kpuchisi afọ ihu na ife onye afa n'ihu kịta anụnwa bụ ife na-emebi ọgwụ ife na-alụ ọgwụ nya na obe ntu ekpebere ekpere kịta akpesịa wee sachapụghị ife a n'ihu nya ije ga bụrụ ije awele nya onye a na-asazi ụchụ ka onye eze Jizọs nke a bụ aka na-asa ụchụ n'ụlọ ụka ka nke a bụzi kịta anụnwa nọọ ije ga bụrụ ije ewere ife ọbụla ị na-eme ọ na-aga ọgwụ niile mmadụ merụrụ ife ọbụla emere na ahụ ya eje ana n'ọnya nwa ka eji wee nyefa korota ka unyi n'ihu ka e wee mebisi ọgwụ niile dị n'ahụfa nọọ ife etelụfa n'ihu na eli prezentị kwanụ wee sị ka m wetara unu ebe a ka ị gbaa tọọchị ọfụma ka ị marụ na o nwere nwanne unu ebe a ka o nwere nwunye unu ebe a maọbụ nne u maọbụ nna u maọbụ ikwu na ibe u maọbụ onye agbata obi u ka ị marụkwa na ọ na ebe ọ ya abụkwa mgbe o ya esenyite ka ị gwakwa ya na ọ ya abụkwa ebe o jere chọọchị ka ọ ghara ịbụ ojegherisia echi niile ọ chọwa onye oyi ebo ya sị na ọnya merie nke a ma o meghe nke ọzọ ka ọ ya echetazi na ojegwe n'ime ụlọ ụka wee jee lesịfa akara aka ya wee sị ka m wetakwara unu na ịbịazikwa n'ụlọ ụka kịta na-enwegokwa na aka na-asa ụchụ wọdụwaị na onye a na-asakwa ncha na ụchụ ọ sakarịkwa onye eze Jizọs unu nekwa anya unu ya fụkwa na memba chọọchị kazikwa nkụ